Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site na steeti Imo, bụ mkpamkpa nke kpara ụnyaa na obodo Awidemmili nke nọ n'ime okpuru ọchịchị Ọsụ na steeti Imo, n'ahịa ama dịka Eke Ụbaheze, bụ ụnyaahụ bụ Tuzdee mkpụrụ ụbọchị nke 24 nke ọnwa Juun n'afọ 2025, bụ Tuzdee 24 June 2025. Kedu ihe a sị na o mere ebe ahụ? Dịka ya bụ akụkọ nke anyị nụrụ si wee kọwaa, a sị na mgba ogbunigwe gbapụrụ na ya bụ ahịa, dịka ọtụtụ ndị mmadụ juru n'ime ahịa wee na-azụ ahịa ụbọchị ahụ. Ndị dọnyere ya bụ mgba ogbunigwe ka anyị na-amatabeghị, nke anyị ji amakwanụ mgbe eji wee donye ya makwanụ ka esi wee donye ya. Ma ya bụ ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a, ọ dị njọ n'anya maka ọbara juru ebe niile. Ọtụtụ ndị mmadụ ka a napụrụ ndụ ha, ebe ụfọdụ ndị ọzọ nọkwanụ n'ahụ mgbu n'ihi mmerụ ahụ nke ha nwetara na ya bụ ihe nke mere n'ahịa ahụ. Ya mere, ọ bụrụ na ị ga-achọ ịhụ ya bụ ihe onyonyo otu o si wee dị, dịka isi wee mara na anyị ga-emechi ya emechi, aga m etinye link WhatsApp chanel anyị na ngalaba okwu ihe onyonyo abụ comment section, nke ọ ga-abụ ịkpa ya aka o bubee gị na WhatsApp chanel anyị, ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo otu o si wee dị n'anya. Asịkwa gị bịa deere m ihe na WhatsApp, asị gị je na comment section ihe onyonyo a. Aga m etinye link WhatsApp chanel anyị ebe ị ga-anọ nweta ya bụ ihe onyonyo. Ịbakwa na WhatsApp chanel anyị, ị pịara m folo ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ niile dị otu ahụ anyị na-etinye ebe ahụ, bụ ndị na-anaghị apụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa. Ụmụnne m, ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo. Ka m pụtakwanụ. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Abụghịkwa na obere ihe o. Na mbụ, ana m asị ka Chineke nna nabata mkpụrụ obi ụmụnne anyị ndị a bụ ndị a napụrụ ndụ ha n'ike ebe ahụ, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ise, wee na-ekpekwa sị ka Chineke nna kasie ndị ezinụlọ ha obi, ndị ikwu na ibe ha na ndị enyi ha, ka Chukwu kasie ha obi, wee na-asịkwanụ ha ndonu dibenu. Ana m ekpekwanụ sị na ndị niile merụrụ ahụ ebe ahụ, ndị niile nwere ihe mmerụ ahụ, ndị ebugara ụlọ ọgwụ, ka Chukwu nọnyere ha, na ọ bụrụ na a na-enye ha ọgwụ ka ha na-agbake. Ise, amaghịkwa m ihe a ga-akpọ nke a. Ma gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ebumnuche gị, otu isi ahụ ya bụ ihe nke i kiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ onyonyo, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma, ezigbo mmadụ. Udo dịrị unu.